ọnụ Chukwu n'elu ụwa ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu ụmụ Igbo ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu unu ekwelugo ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu Chukwu de ya n'elu ụwa ịma na odesigo Chukwu de ya n'elu ụwa ịma na odesigo Chukwu de n'ịga bụ eze ịma na odesigo Chukwu mezienụ ga eze ịma na odesigo ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu n'elu ụwa ọnụ abụchi n'elu ụwa ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu na mmadụ bụrụ Chukwu na-alụ ememe na mmadụ bụrụ Chukwu anya na bijide na mmadụ bụrụ Chukwu eropụzi anyị kabịbịa mmadụ bụrụ Chukwu ọgbagharịa ma afọ mmadụ bụrụ Chukwu were ikuku tinye n'aba mana mkpọrọmọnụ dị egwu ọjị ke marụ n'ọnụ abụchi onye n'ụwa n'ọnụ mmadụ kọrọ mụ n'ọma mmemụ n'ọnụ mmadụ kọrọ mụ n'ụwa n'ọbụ na nkịtị maka na ikuku bụ ya n'isia n'ọdụ igwe ọdụ igwe akwụrụzi ofu ebe ịma na a na-egbu achala ka ọ na-eso ogologo okpokpu onye abụleru unu amalụgo n'ọnụ ụwa bụrụ chio n'ọnụ abụchi onye n'ụwa n'ọnụ abụchi onye n'ụwa ibe Chukwu kwuru n'elu ụwa ga-eme nke mmadụ kwuru n'elu ụwa n'ọmasị n'ọnụ abụchi onye n'ụwa ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu Olisa ọ bụzi onye asị nwụrụ oge aṅụ ọ bụ onye akpọla asị ga na n'iyi ka jụọ ọ bụ onye akpọla ofeke ga-abụ ogbenye ka jụọ onye nwegwu Olisa do n'ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu maka Chukwu dezielu ka eze ịma na odesigo Chukwu deni ga-enwe ego ịma na odesigo Chukwu deni ga-amụ nwa ịma na odesigo Chukwu deni ga-abụ eze ịma n'ụwa na odesigo Chukwu deni ga-ebute ike ịma na odesigo Chukwu denu ọgaranya ịma na odesigo ebe ọ bụ n'ịnọ nwanne m ịma na odesigo ibe Chukwu dere ede n'ụwa ịma na odesigo ọnụ abụchi n'elu ụwa ịma na odesigo ọnụ abụchi n'elu ụwa ịma na odesigo ibe Chukwu dere ede n'ụwa ịma na odesigo ọ bụ onye ga-eficha ịma na odesigo Chukwu kweni ga-abụ eze ịma na odesigo Chukwu kweni bụ onye ego ịma na odesigo Chukwu de ya n'elu ụwa ịma na odesigo o dere ya na o dere atọ ịma na odesigo ụmụ ibe genu m ntị n'ọnụ amụtụnyu na azụ na mmusi olu maka onye jere olu ga-ebu azụ nata ma nwa Olisa do n'ebe onye akpọrọ ọnụ ụwa bụchi Kristokoli Kenneth Jonathan ọnụ abụchi onye n'ụwa maka akụzi onye abachi onye afa na-alụ afa mmadụ na-eso ya inu ka mụ na-atụ n'egwu nne na nna mụrụ ọnụ abụchi Kenneth Jonathan Okoli n'obi ndị be Okoli n'obodo Eziama mma bụ ọgụ Local Government Area Enugu steeti ebe Akwụkodogwu si bịa ọnụ abụchi onye n'ụwa ọnụ abụchi na ọgụlụ akwụkwọ wee gụsị akwụkwọ etu esi agụ ojega agbaba odibo na nke di nwanne ya nwaanyị na Akure na Ondo steeti mgbe ọnụ abụchi bịara Akure n'ọgbala odibo arọ 10 ibe ọgbala odibo n'ọbụte ihe esi mgbe jụbọ bụzi oru nwanne m ịma na mmadụ bụrụ Chukwu n'enu ụwa
eziokwu alụ eme anyị o ọnụ mmadụ bụrụ ọnụ Chukwu anyị azaboro n'ụwa mana ọnụ mmadụ nọ bụrụ ọnụ Chukwu ọnụ abụchi gbala odibo ọfụma ibe ọgbala odibo bụ te ihe ezi n'ụwa agbala odibo n'aka ọgị ya nwoke na kure kabana n'ujebili o wee gbasịa anya bụ odibo o wee luje ka edu enyi ụlọ ebe a na-egbu oge ọnwụ wee gbulu papa asịzie ka fanaba na akwamozu akpasị akwamozu na-eduzi enyi ụlọ akpasị akwamozu eduzi odogwu ụlọ ka ọ bụla ọga ije n'ụwa n'ọbụla bịa ife onye tọtali n'ụwa ogbulu bawe nata vileji wee gbaba ozu jikwa nnukwu dokoria na papa Jonathan Kenneth Okoli ọnụ abụchi emini silent ye for chief Ndubeze nnukwu dokoli onye ọma ọyọ asịkwa m umibe ogenu m ntị n'ọnụ na mmọnwụ nwekwo n'ọbụ mgbala onye gere m ntị ọnụụlọ akịka anyị akịka anyị na-akọ maka ọnụ abụchi ọnụ ụwa na ọ bụrụ ọnụ Chukwu pụtado onye nwe ego bịara ma wee kwasị ozu n'ụwa wee rapụ ọnụ abụchi na vileji ọgịa nwoke na nwanne nwanyị wee naba akụrụ ọnụ abụchi nọ na vileji fa wee kwezie nya nkwa wee si emesịa na fa ga-abịa ọzọ abịa vileji ọzọ ka baduo onye ụlọ etu afụ kotu wee nọrụzia n'ụlọ onye gbara odibo te ihe ezi ke malụ onye gbara odibo te ihe ezie onye jelu gbalụ ọbịa nwoke odibo onye ọ na-agbalụ odibo bụ adaba nwanyị eche m na asị na nwanne nwegbu edio aka nnikwa kekpa kwa aka nni ụnafụgo na ọchị abụtọ na-enu ụwa ya ka nwe ji biri n'enu osisi ọnụ abụchi nọ na vileji wee nọ na vileji 2 years na o nwere ọzọ onye bịalidu eyi ụlọ ọnụ abụchi wee taba abụbụ ọnụ abụchi tara abụbụ n'ime obodo ebe a na-achọ enyemaka o wee lụzie n'ofu mbọsị ọnụ abụchi wee jee gbaba mbiri ego na o bitere ego n'aka Emeka Steve na nnukwu onye nsọ na-ega adị ekene dịla onye nsọ nwanụ onye binyere ọnụ abụchi ego n'ụwa ọnụ abụchi wee bite ego wee naba na Abuja o wee lụzi Abuja wee bido gbaba mbọ nwanne m wee je ga-achọba ife ọ ga-eme ọnụ abụchi larụ na striti ọnụ abụchi larụ not completed building ebe ọ na-achọzi enyemaka ofu ụbọchị Chukwu Olisa bịa Chukwu wee si n'ugwu ya dị nsọ wee bịa wee zite Mr. Raphael Anthony Raphael onye Hausa bụ onye Kaduna mana ọkwa na Abuja ka o jere wee bili ọkwa na Facebook wee ọnụ abụchi na Raphael ji wee bụrụ ọyị unu afụgo n'ezie n'ọnụ mmadụ bụrụ ọnụ Chukwu delige eze asị na Chukwu delige ọgaranya ebe ọ bụ ndị nọ nwanne m onye ga-apụta ife ọnụ akọlọji n'ọdị egbu ọji egbuo agwa ekele nwa ngwele na-atọrọ ya kpamkpam
ọnụ abụchi wee gbabazie mbọ na Abuja wee bido chọba akala aka ya wee bido gbaba mbọ nwanne m wee bido gbaba mbọ wee chọba akala aka ya o mere otu ya ezie ọnụ abụchi wee bụrụzi ọgaranya ọnụ abụchi wee butezi ike wee goli bute ike Pentikọst wee ndị niile bụlụ ogili asọ onye ọbụla lụrụ ogili lata ndị niile gbalụsịlụ ngene onye ọbụla kụrụ nwa ọnụ niile sili n'eze mụtara nwa na pasi na nwa eze na agha ego n'afịa ọnụ kwuru njọ wee kwuo mma aka nji wee sizie n'ọnụ mmadụ abụrụ ekwerugo n'ọnụ mmadụ abụrụ ọnụ onye timeleze n'ụwa eze ka ị ga-abụ nwanne m ọkwa a na-egwu achala n'ụwa n'oge eto ogologo ikuku bụgharịzi ahụ ogigwe ọkpụba ya okwu ebe ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu de ya n'ụwa Chukwu de ya n'ụwa onye Chukwu mere eze n'ụwa Chukwu delu gị ọgaranya onye Chukwu mere eze ga-abụ Chukwu de ya n'ụwa o de ya n'odego ya ndị lo na-eme na nkịtị ndị ajọ mmadụ na-ebe n'akwa Chukwu de ya n'ụwa onye Chukwu delu ọgaranya onye Chukwu mere ọgaranya Chukwu du ego onye ego ọ bụ onye ga-akpọ gị ogbenye Chukwu gọzie ya ọnụ abụchi na n'ụwa ọ bụ onye ga-abụgo ọnụ Chukwu mejenụ gị eze mmanụ ife delede ife Chukwu delu n'ụwa ife Chukwu delu n'ụwa o nyere ahụ odego ya mana odesigo n'ụwa ewere ya egwu a ka anyị na-etili Chief Okoli Kenneth Jonathan ọnụ abụchi n'ọnụ mmadụ abụrụkwa ọnụ Chukwu na ndị ilo ị na-eme na nkịtị ife Chukwu kwuru n'isi mmadụ ga-eme ọyọyọ ife na-ekwe anaghị ha Chief Okoli Kenneth Jonathan ọnụ abụchi ọ na-ekene m echi nwa Okoli Chukwu gbalụ mbọ na Abuja gbasa mbọ na Abuja bụrụ ike wee nata nkwa Chukwu kwelu nwa Okoli ọnụ abụchi ebig ezi nmasị ezi ama na mmakụ ọgụ lokal gọọmenti n'Enugu steeti odogwu nwere Igbo obodo ya mmanwụ na-apụ apụ na-ekene m Olisado onye nwe egwu na nnọ na mmanwụ ọnụ abụchi onye ga-adịle m eze ọmọgọ mmanwụ na-ekede yi unu apụgo n'ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu isi mụ bụla gedejebe mmụọ ajega kene nna ya jikwanukwu Okoli na ọnwụ onye nwere enyi ọnwụ mana ọnwụ nna ya nọ nwetara mmeli ọnwụ nna ya nyere gị ọganiru maka na ọ bụ na nna ya nwụrụ ọnwụ n'ụwa ije ga-anọdụzie na Akure mana ebe ọ nwụrụ ọnwụ nọ wetara mmeli nọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu isi mụ kene ezinne ya ọnwụ n'ọnwụ mere ncha
mgbe anyị na-achọ nne n'ụwa ka nne ya la anyị naba mgbe anyị na-achọ nna o ka nna ya la anyị naba o na fugo n'ọnụ mmadụ ma na ọ bụrụ ọnụ Chukwu ezinne nọ n'ala na late Mrs. Monica Okoye ọnwụ bịara gwụlụ iyi ka mkpụrụ obi izuru ike na ndokwa Ezinne Ọnụabụchi mama nọdụ mma kọmeshịal maka na igwe niile jekọ n'ụzọ Ọnụabụchi si m bulet ka nke n'iru ọma kpọlịa na Abuja Mr. Rafael Anthony Negade onye Kaduna onye Hausa onye Kaduna na malugo na nwanne dị na mba n'obodo Rafael Anthony na Abuja ka ịnọzi atụla aka Ọnụabụchi si m keneyi maka na ibu iru ọma kpọlịa mgbe ọ batara Abuja ije n'uwe buga May your days be long Mr. Rafael Anthony a man from Kaduna State based in Abuja CEO The Rap Exchange and Blogging Web Development and Advertising Mr. Kenneth Jonathan your good friend is greeting Ifemekwa n'ọgaranya Chief Innocent Ibeabuchi Okoye Odogwu jelu Dubai na-Emirate ebuli ike eze ọmọgọ ọkwa mmiri ogoja ka na-akpọ aka mmiri ogoja n'igade ezigbo nwanne Ọnụabụchi Okoye tinye ọmanụ n'ịdị mma na nwanne tọrọ nwanne ka olife ọrụ ya ekene onye ọmanụnaba egwu meje bụ obodo maka na mmadụ ka eji ama obodo ama egwu m abata na-enwe anyị nri local government area n'Enugu Ikwu Oziọma Okoro Steven Obili odogwu nwa na-enwe onye Enugu steeti na-ede mma Ọnụabụchi si m keneyi CEO Divani Exchange Limited odogwu onye nwere ego n'Igade eze ọmọgolu mekeneyi ezi ọya Ọnụabụchi na Abuja osi nwe Enugu steeti ịma na ezi ọya bụrụ ka anyị yie ka anyị laba mmanya ịmakwa mkpa dị oyike Ọnụabụchi onosi m kene gị na mgbe ọ gbajudoluo n'inyere ya aka Ifeme na nwanne Divani Exchange odogwu eze ọmọgọ Chifu Chinwubi Light Okoro nwanne Osiomonu mekeneyo Ọnụabụchi si m kenunuo aka na ọgọrulu nọ n'ọgọgọ nwanne Mr. Nzubechi Gospel bụ odogwu onye were ego n'Igade Chairman, CEO and founder of Fabric Enterprises Limited onye Nekedo were n'Imo State odogwu eze ọmọgọ dealer on logistics and haulage maka Chukwu dezielu ga-eze Chukwu deni ga-enwego Chukwu deni ga-amụ nwa Chukwu deni ga-abụ eze n'ụwa Chukwu deni ga-ebute ike Chukwu deni ga-ọgaranya ebe ọ bụ n'ịnọ nwanne ibe Chukwu dere ede n'ụwa Ọnụabụchi n'ụwa Ọnụabụchi n'ụwa ibe Chukwu dere ede n'ụwa ọ bụ onye ga-epicha Chukwu kweli ga-abụ eze Chukwu
chukwu kweni bụ onye ego chukwu de ya n'ụwa o dere ya na o dere atọ egwu mejebe akari ka ndị ekene onye bụla egwu n'ọgbara Ikinge Uchenna Ntolichukwu Ebuka onye nwere ego n'ọgbara obi ya eze ọmọgọ na-edoma udogujelu ofotu gbechiri Ikinge Bigu Ikinge Exchange and Trading Limited ọrụ abụ Chineke na egwu meje bụ obodo ka anyị na-abụ ọkụzi izuzu ọdada mgbe emekwa na-achị ka mpe 18 years 18 million udogwu onye ọkụzụ n'ịgade mmanwụ Olisado na-ekene ọnụ abụ isi m kene yi 18 years 18 million n'ọkụzụ ejoyi Ikinge n'ịgade ife mekwa na kanụ aibulegede jebe okpoko ọwa village na n'iyi aka nke dị na Njaba local gọọmenti n'ime Imo steeti ailuzie na n'iyi aka ọ bụzi onye ka dị na chọ agbụrụ m Emmanuel Udilio Pablo Dazi onumeke na-eyi Pablo Dazi onye ego n'ịgade ọnụ abụchi si m kene ọnụ abụchi si m kene ezinna gị Mr. Desmond abụrụ m ezinna Pablo bịa ezinna Pablo Dazi ifemena nne m ụlọ Mrs. Margaret abụrụ m ezinne mụrụ Pablo Dazi ọnụ abụchi si m kene ifeme n'okolie mmadụ abụchi akụndị na nwa na-aga na bili ọnụ abụchi si m kene onye nwere ego na-aga n'odogwu ka ibulu egede jebe ukehe nọdị n'ime Igwe etiti dị n'Enugu steeti onye nwere ntị bịa n'ụlọ Mba Anthony Chidiebere Tony Exchange ibemena yoka mụ na-atụ n'egwu ọnụ abụchi si m kene ifemena nwanne ya Mba Anthony Emmanuel Mba Senior brother Anthony Chidie odogwo nwe onye ukehe bịa ọnụ abụchi na-ekene maka n'ife adịka nwanne n'obodo ifemena Miracle Herbert Arịntechukwu Miraweb ịgba na-ekwulu Miraweb odogwu eze ọmọgọ ọkwa na Abuja ka ijelu kwechili nwa ọrụ abụchi si m kene ifemekwa na ezinne Miracle n'ịgade Mrs. Catherine Chikodi Herbert ezinne Miraweb Olisado onye nwe ego n'ebe mmanwụ ụya ka anyị na-abịa ndị ọma bi n'obodo ka na-akpọ unu afụgo n'ọnụ mmadụ n'ọbụrụ ọnụ Chukwu ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu ụmụ ibe ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu eti mara ugo ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu onye Chimeleze n'ụwa eze ka ọ ga-abụ ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu onye Chinyere ego n'ụwa na ọ ga-abụ ọgaranya ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu mee isi n'obodo
obodo n'ịma mbọ ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu onye timere ọgaranya onye ga-abụ ọgaranya n'elu ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu Chukwu gọzie gị onye n'ụwa bụ onye ga-agọta ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu Chukwu de ya n'ụwa Emmanuel Esigo Chukwu deri geze n'ụwa Emmanuel Esigo Chukwu delu gebi Emmanuel Esigo Chukwu delu gọda Emmanuel Esigo Chukwu si n'ike bute n'ike Emmanuel Esigo Chukwu si n'ike alụlụ n'ụlọ Emmanuel Esigo ibe Chukwu kwuru n'ụwa Emmanuel Esigo ọ bụ onye ga-eficha ya Emmanuel Esigo a na-agba onye isi egbe n'ụwa Emmanuel Esigo chi onye isi a na-ezelu ya mkpọ Emmanuel Esigo a na-eficha kara aka Emmanuel Esigo ibe Chukwu delede n'ụwa Emmanuel Esigo